Ndị be anyị anyasị ọma nọ, anyasị ọma nọ, anyasị ọma, anyasị ọma. Ndị oge a na-asị ụnụ ncha nnọọ a na-ekene ndị ncha na-achị, ndị anị ọcha na ndị osimiri, ndị obi anyị, ndị eze, na-asịwa ndị nna agụnụ agụnụ agụnụ. Ndị oge a na-ekene ndị olinzele dị iche iche, na-asị onye ọbụla onye na nzele, onye na nzele. Na-ekene ndị ikenye anị na-asịwa ọkpọkpanụ na-asị ndị na-enyi ọmụọmụnụ ọmụọpa kwakwunu sekwedo asekwedo amụọpa amụapa amụapa na-asị ụnụ ncha anyasị ọma. Nwaezimmadu anọ ga-akwa be tata wehelunu izu anyị ọcha osimiri izuụka gaịnị ngwa ọnụ na ga-abịa be n'izuụka na-abịa bụ na ofu izuụka na-abịa anyị izuụka ga anyị ngwụnụ na izuụka na-abịa ka ngadi aji na-eweghelu unu isiokwu ọfụ na izu anọcha osimiri. Mana o nwe ka o si daba aba chenje ọnọdụ anyị edogharịa na ga-abịa tata sizie tata na-ejezi ngadi abịa izuụka na-abịa ọzọ. Mana tata mụ na ụnụ ga-anọ tata anyị ga-abịakwa weghelu unu isiokwu ọzọ n'izuụka na-abịa anyị. O nwee onye mụ na-anọ na be ife anyị na-eme n'izu anyị ọcha osimiri na-asụ achị nne. Ọ bụ Ogbueshi ka ọ bụ amana ma ọ bụ Ogbueshi na-abịa mma na Ogbueshi ka ọ bụ Ogbueshi Stev Okolo mụ na-anọ be Okolie Ogbueshi Stev Okolie ọ bịaga be imirikite oge bịa sụ anyị kpaa nkata n'ife gbasara nka ndị anyị ọcha osimiri si ebi enu. Tata ọsịsịkwa ka ọ bịa nọnyela anyị so nji oge a na-asị nna si na asịghị nna Ogbueshi nna daalụ daalụ elo m na-ezogakwa ekene m amana niile elotekwa ekene m anyị mana anyị akpụ ụzọ daalụ nna daalụ. Azụ na ọjị dị na ọkwa na Ogbueshi ịmabịazibe abịa dana anyị ekiri onwe anyị kpọma nkata na asịzi amị ya nnụ a ọjị a dị n'ọkwa ka m ji asị ya nnọọ na ya sị tata Ogbueshi nna Ogbueshi nna ọ dị ka anyị ga-ekpupụzi okpunu ụzọ aka n'isi ka anyị ọfọnụ ndị be anyị nnụ anụwo wasị na ọjị ka a ji aga ọfọ, ọjị ka a ji arịọ Chukwu arịrịọ, ọjị ka a ji ezi enye Chukwu ekene na ndụ anyị dị na ahụ dị mma ba na-arịọ maka nke dị n'ichu anyị ba na-arịọ tata na ahụ ga-adị anyị mma ise ụmụ ga-ezu anyị oke n'aka ise onye na-enweghị onye ka o nwe ise ife anyị ga-ekwu n'ebe a tata ka ndị mmadụ nwee mmụta n'ime ka ọ bagharịwa ise isi n'isi kwa afọ oke enwe ya bụ ka anyị dị ise ka awa anụ na ndị agba ọkpọ ọtọ na-ekiri ya eme ifewa na-eme ebowe ya nye ọ dawa anụ ewerigo m Ogbueshi nna ị ga-adị daalụ weri n'ife ori dọ daalụ nna nụa eri o nụa ọ bụ ọkụ na-ekiri ekiri nụa Ogbueshi nna okpu iri na be na-egosighị ọfọnụ asị na efe ụzọ bịa ga-akpụ ka ọ na-akpụ ya bụ na ọbịbịa anyị bịa tata na anyị nwe isiokwu ife bụ anyị be ya bụ na anyị ga-ekwuri ya bụ isiokwu tata. Ndị be anyị na-ege anyị ntị na-asị n'ọnụ a nkete Nwakogo Nwaezimmadu nọ be ya na Ogbueshi Stev Okolie nọ na be anyị na-anwụ isiokwu anyị weghe tata. O nwe onye na-ege anyị ntị si nne na izu anyị ọcha osimiri ọba lue n'izuụka ga anyị ọsị m gbaa Nwaezimmadu na fon kpọzie m na fon sị m na ọ ga-asụ ka anyị tinye ọnụ na ofu isiokwu bụ ịgba mbọ ịgba mbọ mụ na onwe na-anụ ya bụ ịgba mbọ na-anụ asị nsị nji pempe mana nsị na ọ dị mma ka diọkpa isi ka Ogbueshi ka ọ bịazikwa nọnyela anyị ka ọ sị m na ọ ga-asọ ka ọ nọ be ya nsị na onwe isiokwu ọzọ ntị enwe mana ọ ga-adị mma ka ọ nọnyela anyị na ya sị tata ka anyị tapịa ka ya bụ ife bụ ịgba mbọ na anị ọcha osimiri ịgba mbọ
Ogbueshi m ji aka na ịnụga ife a na-akpọ ịgba mbọ mbụ n'ebu na nwata nọ o tere akwụ na mpịa Ogbueshi ya bụ asụsụ a na-akpọ ịgba mbọ. Ọ bụ okwu ndị be anyị ka ọ bụ. Ife ọ na-ekwu bụ maka ijisi ike, maka na ndị be anyị si na onye jisi ike olu ha na eze. Nlo na ndị ụka bụ ndị kwueni ofufe ọdọ onye jisi ike olu anyị, ya bụ na onye jisi ike ọ dị mma. Ọ bụ maka ijisi ike. Ịgba mbọ bụ onye na-ejisi ike n'ụwa ọpụta, onye nwe ekwolo, onye mara ka ya dị mma, ka ya dị ka ibe yala bụ na ị ga-ewere anya na-ekiri ibe ị nwere aga n'isu ị na-ekiriwe si na ọ bụ na ị nweghị ike na ime nke a ife onye rịọchi ya ka ọ ga-emele ya. Bụ na onye na-agba mbọ bụ onye na-ejisi ike n'ụwa, onye mara ka ya dị ka ibe ndị dị mma. Ọ bụ akwa ịgba mbọ ife njọ. Onye na-ezu oshi ọ na-agba mbọ, ọ bụ ya bụ ịgba mbọ. Onye na-agba mbọ bụ onye nwe ekwolo, jisi ike, were nnele anya na-enepụta ife dị mma, na-eme ife ndị ọzọ na-eme ka e wee dị mma. Were anya debe ka ndị ka onye ka mmelue ka onye. Ndị be anyị si na mmelue na-asọ ndị mmụọ. Ogbueshi Ya bụ ịgba mbọ. mmelue na-asọ ndị mmụọ. Ka o si asọ mmadụ ka o si asọ mmụọ, ka o si asọ mmụọ ka o si asọ mmadụ. Daalụ. O nwere ka isi ekwu inwe ekwolo. Nlo na inwe ekwolo bụ na onye iwe na-ewe na onye ọzọ ife na-adịle mma okwu ekwolo. Nlo na ya ka ọ dapụ ha na-asụ anyị. Mba, inwe ekwolo nke na-ekwu bụ positive one. Inwe ekwolo bụ isi maka onye a bụ onye ọgbọ m, meka na ọrụ gị ụlọ, meka na ogo ga moto, ijisi ike ka ị lụazi ụlọ, ka ị nụrụ nwunye, ka ị gụọ moto, ka ị shaa ụsha dịka ibe. Ya bụ inwe ekwolo dị mma. Maka na ife ọbụla nwe nke dị mma nwezi nke jọ njọ. Inwe ekwolo, ịgba mbọ bụ inwe ekwolo dị mma. Ya bụ Ogbueshi nna, ya bụ ife ị na-akọwa bụ na ịgba mbọ dị iche n'iche, na onwe nke bụ nke dị mma, nwee nke na-ede na mma. Na ọ bụ na onye gba mbọ mee ife ibe mee dị mma n'ụzọ kwesịrị, na ya bụ ịgba mbọ. Na onwezikwa nke na-ede na mma. Nke na-ede na mma, ya bụ onye na-eme nke dịka ọkịka kilo na ya bụ ife ịgba mbọ na-ede na mma. Ịgba mbọ izu oshi na-ene nnele anya na ịdị ha mma. Ife na onwe ebe ọ ga-edukwu ụjọ. Ya bụ ife ọ bụ ife ngwa ha n'ime bụ na onwe ndị ọ bụ na wa na-asị kwa agba mbọ na onwewe mbọ afọ wa na-agba ọbụna oshi kwa ji ezu sikwa wee mee ife ibe wee mee. Onwe onye chere ụlọ mbọ ọ na-agba bụ na ozu oshi ya na onwe gada ekwe, mana onye ọzọ ma na ọ bụ na ezigbo mbọ ka ọ na-agba. Ya bụ olike ọbụna ozu oshi nke anya na n'ụzọ kịta ụfọdụ ọbụzọkwa afọ na wapụ ife wapụ atụnarị mmadụ ego wafụ afọ onye ọpụfụ na onye ala ụlọ ogwe ụgbọ anị wa agba ome nke ome ife ibe eme, mana ọbụna ntụ ka o ji ntụ na ayọ ka o ji nwe ya bụ ife mee. Ya bụ na mbọ afọ ọ na-agba ya na onwe gada asị na ya agba mbọ, mana ya bụ abụ ezigbo mbọ ka ọgba ọ bụ na ya. So ndị ọzọ ma na ọ bụ na ezigbo ka ọ na-agba. Mbọ anyị na-ekuzi bụ ịgba ezigbo mbọ mee ife ibe ime, jisi ike mee ife ibe ime kwa ya ka ya ekwu. Ya bụ na onye ezu oshi ọ bụ n'ezigbo mbọ ka ọgba, na ọ lụtazi fe ncha na ọ bụ n'ezigbo mbọ ka ọgba ya ka ya akọwa. Ịma na nkịta azị ga-afụzi ụmụaka efu ndị ọ bụ na fon kwa na-apị ekwentị na-apị gwa na-akapụ ndị mmadụ ego, napụ ndị mmadụ ego. Ya ewuzi kịta ndị nọ WhatsApp anapụwa na mama ndị mmadụ ego wee nọfụ onye napụ mmadụ millions, napụ ego. Ọ bụzịkwa na ọ bụ na ife ndị ọzọ eme olu ike omee, mana ọ bụ na ya bụ ịgba ezigbo mbọ kwa ya ka ya akọwa. Ofufe ị ga-ama n'ife ị na-ekwu ọ bụ na mkpụrụ onye kụ ya ka ọ ga-awa. Chukwu adịghị ekwu okwu asị. Ọ dị n'akwụkwọ nsọ. Anyị nwarazi
na onye megide mmadụ na onye ọ ga-afụazi onye ga-emegide anyị. Ya bụ na onye na-agba mbọ ma ọ bụ na-enwe ekworo oke nke napụta mmadụ nke onwe ka i wetie na nke ị ga-afụkwazi onye ga-eme the same thing. Akaụntụ wee balance ya in the presence of God. Daalụ Chukwu nọ. Daalụ Ogbueshi. Anyị na-enefu ịgba mbọ ka ụzọ dị iche iche mmadụ si agba mbọ. Onye na-eje akwụkwọ sị ka ọ gụọ akwụkwọ, ọ na-agba mbọ ka o si agba mbọ bụ onye na-eje akwụkwọ. Ị ga-asị na nwata akwụkwọ na-eje akwụkwọ ga-eru ike gbaa mbọ? Ọ ga-agba mbọ. Nwata akwụkwọ na-eje akwụkwọ na-agba mbọ. Ọ bụ nwa ncha na-eje akwụkwọ na-agba mbọ? Ka m gwa gị mbọ nwata akwụkwọ na-eje akwụkwọ ga-agba. Nwata akwụkwọ na-eje akwụkwọ ga-enwe ekworo ịbata na klaasị ikesi ọ bụrụ na mmadụ dị 40 ma ọ 50 ebe afọ na ife dị ka 5 n'ime we na-ama akwụkwọ karịa ya, ị na-anọchibewe so ya kụzie m ife ma onye nkụzi kụzizie anyị ọ bụ nwanyị unu homework ijisi ike fụ na ịlụ ya homework. Ọ ya bụ ịgba mbọ positive side. Ya bụ na ọ bụ na ụmụ akwụkwọ ncha na-agba mbọ. Ọ bụ ụmụ akwụkwọ ncha na-agba mbọ. Onye na-efe elu uni all year round ọ na-agbazi mbọ, ọ dị ejisi ike. Ọ dị ama ukpe na oichi amana maọbụ a na-emụzikwa afọ ụmụ akwụkwọ kịta. Onye na-alụ ọrụ azụ afịa onwekwa si agba mbọ iche onye azụ afịa, onye na-alụ ọrụ oyibo maọbụ onye azụ afịa onwekwa si agba mbọ iche, onwekwa isi lonu si agba mbọ. Ka isi n'ebe onye na-azụ ahịa nọ, onye na-azụ ahịa fụ na ife ya kpọba na oshigho nne ya dị enwe kọstọma nne and ọ ma na ọ bụ na ya were ife kpọjuo na shedi ya na ndị kọstọma ga na-abịa, ọ chọba ndị na-eme supply so nwa biko na a na enwe customers mana a na enwe ife ahịa m ga-elenye we ka na supply ya ọ ba wele ezi ka a si supply ndị wee kweta na supply ya ma supply is on credit. Ọ na-elepụta ọ na-akwụ ọ na-ewere ife tụkwasị n'elu ya riri ya bụ ego ya bụ isi ego ya bụ ịgba mbọ. Ọ ga-emezi ya o mekata ọ ma ajụzi asịa kredit shedi ya ejupụta ọzụbakwa nke onwe ọkwụrụ onwe. Ọ ya bụ ịgba mbọ. Daalụ Ogbueshi. Ka anyị neka anya na dịka ndị ọrụ oyibo, onwe ka ndị ọrụ oyibo ndị na-arụ ọrụ oyibo si agba mbọ iche ka anyị maka onwe ka isi lonu agba mbọ. Onye na-alụ ọrụ oyibo na-agba mbọ ka onye ọrụ oyibo ga-esi wee gba mbọ bụ ịfụ na ịdị uchu na-eje ọrụ ka o si wee kwesị. Nke ọzọ bụ ị na-alụ ife elu ini n'ọfịs ka o si wee kwesị, sọpụrụ iwu gọọmenti were ya na-alụ ọrụ ọnwa zue akwụ ya ụgwọ. Ọ bụ na ị dị na cooperative ịtụ ọtụghị, ọ bụ na ị chọkwa ezinye ya ego ka ị wee zie nwa ya na akwụkwọ izile ego ị na-akwụ nwayọọ ịdị uchu n'ọrụ na-agba mbọ n'ọrụ na onwe ebu a ga-afind fault n'ebe ị nọ. Ya bụ onye na-agba mbọ ọ ga-abala onye maka na ị na-eyuzu ego ọfụma, inwezi value maka ọgọ nwa na-emeri ma ọ na-enye ya ego na cooperative. Ọ bụ ọsọ ịbụ member of the cooperative. Ịgba mbọ dị onye na-agbazi mbọ ikwufu na onye agadi eje ọrụ lụọ ọrụ ma ọ bụzi a na adịka m ga-afụfụ onwe ọbụla ndị ego a na-akụ ezune maka ndị ọzọ ọbụla ya ịsọ bụ onye ji ya bụrụ alụ ya bụrụ ọfụma ma egwu ezune onwe ife na-agọsi iche na onye ga-agba mbọ iwe miela ezinụlọ aka maka a ga-agọsị na onye nilu ike ọgụ akwa ezune ọ ga-enweri onwe ife na-agọsị ka ife dị iche onye ọrụ oyibo ga-esi wee gbazi mbọ. Daalụ ife kwuo ụzọ ishike onye ọrụ oyibo ga-esi wee gba mbọ ka mmarị ya atụ ife mfụ ka m na-alụ ọrụ oyibo na igbuzo ụmụ ofu nwoke. Ọ bụ na nkụzi ka ọ na-akụzi, ọba bụrụ na ọnwa ịtọ ọnwa ịnọ ọbakwa awa ofu ọnwa na anụ ife na-ekwu akwụ awa ụgwọ ofu ọnwa ndị ọ bụ ụgwọ onye ka o chekwaba ọ ga-eji kwụ ụgwọ ụlọ zie ụmụ akwụkwọ rie nye nwunye ego ọ ga-eji gote ife ori omezie gwa na-eji ụgwọ ife omezibasị na ya ma echekwubekwasị sọ ọgwụ ọnwa na ọmazuo na ọrịa abịa n'anya ọ nakọba daily pay ya bụ susu gagharịba na daily pay nwana amụ asị onye nkụzi na daily pay
nke a bụ ife ebuga eze nke onye nkụzi na-anaghị na-esuwe imi ọ dị uchu na-eme ife ọ na-eme ọnwa zue o wechetara ndị nwe ego o were kọmishọn dị n'ime nke ịmakọ na ya o ji ife wee rụọ ụlọ zie ụmụ kọleji dị mma na-enye nwunye ife ori nọmal na-akwụ ụgwọ ụlọ ma chọghọzi anụnọ no complain ọ na-emiti up with their daily needs. Ọ nije erikwefu ya bụ ọrụ ka ọrụ nke ọrụ afọ sometime ọ retire ya fesizi ọrụ nkụzi maka ọ dịga comfortable ya bụ ịgba mbọ so na ife onye ụlọ oyibo ga-eme ka o wee gbaa mbọ chi nne ọ bụrụkwazị na ọ bụ a civil servant nwee ike ịnata ọrụ ọ bụ na ịbụ okpoo ikesi ịmụta ka a si akpa isi ije na shade gbaba ndị mmadụ isi ọ na-akwụ ya ụgwọ ọ bụlazi na oke ike ịbụ ikesi ị ga-enwe ike organize a lesson after work hour after school organize a lesson kụzibe lesson bịanụ ya bụ onye nkụzi kụzibe lesson ụzọ mmadụ si agba mbọ ka ị wee nwee ife ndị oyibo na-akpọ extra income bụ nke maka na ofu one source of salary or one source of income ọ dị ezuo bụrụ na ife agala gbugo onwe na ọ fọdụ nwantịgịrị ka 1000 naira mezie 1 naira na ote bụ 1000 ka akpọ maka na chi na-efo ego anyị a na-adịwanya meaningless ya mụrụ ife amụanụ mana mmadụ ga-ebiarịnụ Ogbueshi na onwefe nwọha n'ife ike ikuga na onye na-agba mbọ na-etinye uchu n'ife ọ na-alụ ya bụ onye ọbụla ọ na-eje akwụkwọ ọ ga-etinye uchu na akwụkwọ onye ọbụla ọ na-alụ ọrụ oyibo ọ ga-etinye uchu n'ọrụ oyibo onye ọbụla ọ na-amụ ọrụ ọ ga-etinye uchu n'ọrụ oyibo onye ọbụla ọ na-alụ n'ụlọ ọgwụ ọ ga-etinye uchu na ya bụ ọrụ oyibo na-agwọ ndị mmadụ nọ na-akpa ọrịa ọkwa ya ka ekwu ya bụ na uchu dị na ime onye ọ bụzikwa na ife ọlụ adịghị ezu ene ndị ezinụlọ anya na ọ ga-eneba anya na abọzọ ọ dị anofube ekiri egwu oneba ya bụ ife ya akọwa na ya stata Ogbueshi nna ya bụ ife ụlọ adịmaga na ịgba mbọ na anịọcha osimiri ndị anịọcha osimiri ọ ga-adịrị mma Nwaezimmadu na Ogbueshi Stev na Okolie nọ na bee na-eweghelu unu izu anịọcha osimiri isiokwu anyị tata bụ ịgba mbọ anyị ga-akpọrọ unu egwu ndị be anyị ọ bụ na anyị gbashuo azụ unu ga-elukewehe anyị na nọmba dị bụ ufolo itenenyi 1 3 8 8 2 5 itenenyi 4 5 m ga-akpọrọ unu ya ọzọ anyị bakpọrọ unu egwu ufolo itenenyi 1 3 8 8 2 5 itenenyi 4 5 unu ga-akpọ anyị na ọ bụ na anyị kpọsịala unu egwu ndị be anyị ka egwu a na-akpọ narị ọnụkọnụ na-ayọrịkwa ya bụ egwu maka anyị na onwe anyị nọ be mụ na Ogbueshi gada ayọrọ egwu a na be ezikwe na Voice of Delta 97.9 FM so ya bụ kunu gee ntị egwu ndị be anyị kunu na-ayọrịkwa anyị nọ na izu anịọcha osimiri nji aka na egwu anyị na ya si tata sonụ nnarị ụnụ n'ụzọ pụrụ iche na anyị tekwesị weghere unu izu anịọcha osimiri n'izu ụka na-abịa anyị mana anyị werezie tata si tata wee na-eje izuụka na-abịa ọbụla nke anyị bịa tata izuụka na-abịa anyị ka anyị ga-ewere unu izu anịọcha osimiri ọzọ ya bụ na oge anyị ji akpa nkata gbasara ndị anịọcha osimiri na odoyarịga ọ ga-abụ ka anyị nwefune tata izuụka na-abịa n'ike nke Chukwu ka mụ na ụnụ ga-anọzụkwa na be Nwaezimmadu na-ekwu na Voice of Delta 97.9 FM na Asaba mụ na Nwaezimmadu na Ogbueshi Stev Okolie onye ọkpana nke ọ bụ ife anyị na-eme na asụ ahụ gbasị na tata na anyị na-aga n'obe kpaa nkata ana isiokwu anyị tata bụ ịgba mbọ ọ bụ na ịchịnweghị anyị na ekwentị ị ga-akpọ anyị na 09138825945 09138825945 ofu onye Isoko
mụ na ama bụ ọyọ sị m na ya na-ege ntị izu anya oche osimiri ọ nọ Asababe bụ Blessing Ọgbaudu ọbasị mụ na ya bụ ife asụ achine mana na mụ na-akpụ ekwentị mụ ji asụsụ anyị na-akpụ ha ya ka m ji akpụ ajị mana anyị so na ka ndị fenyere unu ya nwantịrị na ọnụ oyibo mana ọ dị mma ka anyị ncha were anụ anyị wee na-asụ ya bụ ife ya bụ unu ga-ejikere nna akpọ ya bụ afọ ngadi akpọkwa na asụsụ anyị na-eje ufolo itenenyi ofu atọ asatọ asatọ abụọ ise itenenyi anọ na ise ị ga-eru ike enweghị anyị na ya bụ ekwentị ị ga-enweghị anyị na ekwentị ịkpụ anyị tinye ọnụ na isiokwu anyị tata ịkpụ anyị tinye ọnụ na isiokwu anyị tata bụ ịgba mbọ hello ọ bụ na ịkpụ anyị ịgwa anyị afọ anyị na-abịa isi akpọ na anyasị tata hello anyasị ọma daalụ daalụ sa daalụ daalụ okay diọkpa daalụ sinne otegai na ukwele na be otegai na domonu na be okenye ji ọmụgwọ ya bụ na m ga-abịanụ ka m bịa were ike mmụọ daalụ nna daalụ nna daalụ daalụ sa ya dọ ịgba mbọ amaka nwata akwụkwọ mbọ ọ ga-abụ ha ọfụma na ọkwa ọnọ wakwa bụ mmadụ na-azị ka ọ bụ agharị onye ugbo gba mbọ ọ ga-enwe nke anyị akpọ ugbo ọnwa asatọ ya bụ ugbo ọgọ ọ bụla na egwune na ka ahụ bidoro mana orukwara oge ọgbagbu ọzọ di ya oketuko ememesie ebe awa ji eri okapa ụfọdụ ebe awa ji eri okapa di ya oruzie na oge awa ji agba ọkpala nwata akalama onye ọrụ oyibo gba mbọ oje n'oge ọ bụla ụbọchị ncha ka ọ ga-agadi asị kadị jidere mana ọrụ oyibo ka ya ahụ ọ bụ kesizi ya abụọ isi oche onye afọ adị eji ezigbo obi abụrụ ya gbọrụrụ ụbọchị ahụ anyị na-anụ dị ọgba anyị na-anụ na-ebi ya n'oge bifo onye isi dị ga-abịa ịgbagharị mbọ dịgbaba uwe ọbịa bụ onye eji atụ tọlọtọlọ ọmaghị na ọ bụ na mbọchị ya dị na n'onwe ndị ga-anọchi anya n'ime agbeke ya bụ ọrụ ukwu efu ịgba mbọ abụla ekwulu ọ bụla ezigbo ife nlereanya dị mma ya bụ ife dị na na-edekwu nlereanya dị mma nwunye gị bụ mekwulu okpuru nwunye gị akwụkwọ ọzọ dị ekpekpulu ekwulu so na ife bụ nlereanya dị mma na nweleghachi ụlọ ọchịa ụlọ okwule asatọ dị n'ime ife achịzi nke efuga nke nwere eze nchizi nke ememe ma mmadụ nke amaghị na nke nwere karị nke iwe zie mba n'anya chizi nke ome okwulu 12 n'ime ya bụ ịgba mbọ dị mma oge ndị agba mbọ adịghị enwe nwunye maka nwata abịa idokwa onwe ya ọfụma ịgba mbọ dọsụkwa maka onwe ndị ọ ga-abụ na wapụ agbọ
onye bụ n'anya onye bụ na mgba ụzọ ezigbo ụzọ gwazizikwa ụmụ ha ezigbo ụzọ maka ịgba mbọ bụ isi akụ ọ ga-adị n'ụlọ mma ise daalụ Diọkpa daalụ sa nji nọ ezigbo ụgwọ m ga-abịa ofu ụbọchị n'isi lebitin abịa ga-afụ ihe daalụ nna daalụ sa daalụ ka o mesịa sa onye ọbụla achị nweghị anyị na ekwentị ị ga-enweghị anyị na ofolo itene anyị 0802825 Diọkpa ị ga-ekwu na onye a n'oge afọ niile okolo okwu na ọ bụ na ya na ọ bụ ineleanya dị mma ya bụ onye agba ịgba mbọ ikwu maka na ịgba mbọ gbasara ichu uchu ka ike ga-eru ike kọwa ya bụ ife bụ ichu uchu ịdị uchu igere ike kọwa ịdị uchu ka anyị bịagada anyị ga-aza ya bụ ajụjụ ka anyị onwe onye na-akpụ anyị ka anyị zagada bụ ajụjụ ịkọwa ife bụ ịdị uchu ka anyị wee nụ. Hello, anyị asị ọma daalụ idumu oke ogene ise dịka ụlọ ekwu ọkịta eziokwu ụfọdụ ịgba mbọ o nwere dịka na onye na-eme n'ọfụma adịa na aka na ọgba na mbọ ya ha mma mbọ bụ ezigbo ife dị mma ọ bụ na onye jikeme tinye uchu n'ife ọlụ mana nke na-ele anya na dịka ezigbo mbọ na ajọ mbọ a na-arịọkwa ụzọ ka onye ọbụla ya lama na ajọ mbọ maka ngwa ajọ mbọ ezigbo mbọ na-agbalị onye ọbụla ya bụ ijikemeri ya bụ ife ụwa na ịgba mbọ ọnwụ ndị anyị kwụ na wefelu na olu na ibewe na ya bụ na ọ ga-asị na onye agba na mbọ n'oge mana iti uchu bụ ya bụ ịgba mbọ na nke a bụ azịkwa iti uchu na-agbọ ezigbo mbọ ọ bụ na ajọ mbọ ka imebie ife ya ka m fụ n'ime daalụ sa biko kọwaka uchu ịdị uchu kọwa nke ozugbo na kọọ na-abịa chinewe kọwa ozugbo ka ndị dega anyị ntụwa ha. onye nwasị na ọ dị uchu bụ onye na-ejisi ike na-agba mbọ ka ya nweri ka ya dị mma. onwe ndị mmarị nwa na-egbu ugbo mana nwe chekwube osisi ugbowe nwa na-aza n'afa onwe bara aza yes amara ịdị uchu yes ịdị uchu dị n'ụlọ uchu dị n'ụlọ ọ bụ ya bụ ofufe na uchu nọ yes ọ bụ ofufe ka ọ bụ uchu nọ bụ short ọ bụ afa mkpirikpi otherwise afọ onye ọ bụ uchu dị n'ụlọ fadam bụ uchu nọ na fadam bụ uchu nọ maizokwa onye na PG President General Igba Union bụzikwa Comrade Victor Uchuno ya bụ na kịta ka m wụghada afa ife ọ dapụ ha bụ ya bụ afa uchu dị n'ụlọ ezi afa ka ọ bụ ezi afa ka ego ezi afa ka ego ife na-achọpụta onye ọ bụ onye ịgba mbọ ọ bụ usoro ọ bụ dịka ife kamera ka ife ọ bụ na step by step ịgbago bed wee kwụnya n'ọzọ bụ ịgba mbọ onye ịgba mbọ ya bụ ịgba ife na-ekwu isi be anyị ịgbago ofu bed isiwe gbagozikwe na nwayọọ na-eje ọ bụ ya ka ọ dapụ bụ ịgba mbọ ọ bụ na ife adapụ ha n'ofu ụbọchị mba ọ bụ dịka ka isi wee kwu na ife na-adapụta n'ofu ụbọchị mba ọ bụ inenele anya dị mma ọ na-adị n'ụlọ nke ọzọkwa bụ na ị ga-elukwa ike on your own inepụta anya na ife dị mma ka ọ bụ ka nsoro ibe ka ndị mma dịka ndị a ya ka ọ pụ ha daalụ ịgba mbọ ọ bụ onye nwe gosi nne ọ dapụwa na ya ka agba mbọ mba ọ bụghị na mmadụ nwe ego na-agosi na ya ka agba mbọ ọ bụ ndị be anyị na-agụ afa sị na echi ka ọ dị o nwee ndị na-alụsi ọrụ ike mana o jikwa wee dabarịwa
mana o ji wee bụ na onye ọ ga-adazie apịa ọdịfe na-ekwu onye onye na-enwe ego o nwee ka o si wee kpata ụzọ mmadụ si akpata ego dị iche iche ọ bụrụ na onye kpata hafụ ego chi na ọ bụrụ na ya ka agba mbọ mba so na ashi onye edue ọkwa onye ka ọlụ n'ụwa na anụ ife na-ekwu ndị ọma na-ege anyị ntị anyị nọ na izu anyị ọcha osimiri Nwaezimmadu nọ n'isi oche ya na Ogbueshi Stev Okolie nọ na isi oche be tata ọ bụ na ịchọọ inwe anyị na ekwentị tinye ọnụ na ife anyị na-ekwu na ya stata ị ga-elike nwe anyị na ufolo itenenyi 1 3 8 8 2 5 itenenyi 4 na 5 ị ga-akpọ anyị ka anyị gwa anyị ife ịwọ ha na ịgba mbọ ịgwa anyị ife ịwọ ha na ịgba mbọ na ya stata. Hello, anyasị ọma. Anyasị ọma. Anyị nọ ọfụma ka eke nọ. Okay, daalụ. Daalụ. Ị ga-etinye ọnụ n'isiokwu anyị na ya si tata bụ ịgba mbọ. Mmadụ ije eti ya anya na aka onye ọzọ mana ọ bụrụ na ị na-agba mbọ Chukwu nyere ya aka ime ife ndị ọzọ mekwa ibe ịpụchakwa mana ọ bụrụ na ị agba mbọ eburu problem to the society. Ọmụnwa personally ana m alaiki nwoke na-agba mbọ chịpụ ụtụtụ onwe nke ije ọ bụrụ ibe ike na-agba mbọ na ọrụ na-alara ụra na-atọ ọkọrị ekpokwu ntị ihe isi abịa nọgide chọba onye ga-ata amụ onye ga-akpụ aja afa ị na-emebe dada ọ dị mkpa na mmadụ ga na-agba mbọ ana m alaiki onye na-agba mbọ Igbo ha na-agbakwa mbọ. No, ị na-ekwu na ekenye na-agba mbọ kama ka Igbo ha nwekwa ndị na-agba mbọ. Ịgba mbọ ọ dịkwa na blọd ọ dị na ka mmadụ si wee dị nweta ụmụ ndị ọ ga-abụ nwa ma nọ nkịtị ijegodu elu na wama alaike nọ nkịtị ịmana ịgba mbọ dị onye a n'anya okwugodo ibe niile onwe ọ ga na-alaike kwa ọ na-agba mbọ ọ na-adị na ọnụ ụmụdị ọ ga-abụ ihe oke orisi mbọ chọba ka ihe ọzọ ya bụ so ụmụnne ọ dị n'ọbara bụ ịgba mbọ ịbụ ndị risoti n'ihi ya ọ ga-emeji sọnte na asọpi ya bụ onye na-agba mbọ. Daalụ. Daalụ si n'okwu ịdị mma na ya si tata daalụ. Ogbueshi onwe ndị ọ bụ na ụmụaka ife onye ọ bụla ọ dị dị ka mgbe ahụ oshu ọ dị ochu ahụ mgbe ahụ oshu ịpụ ha ya bụ oshu ahụ nọ ka ọ bụla mgbe ahụ oshu ahụ efu ha n'anya dị n'ọgbama gafe moto ukwu jip na ome nke ọlụ nọ wasị na onye a na-agba mbọ ihe oyi nke onye a na-agba ezigbo mbọ onye a dị 20 mgbe ahụ oshu ahụ ọ bụ mbọ ka onye agba o ji ga-alụpụta ya bụ ife n'ụzọ lụpụ ha ya bụ lụọ nke gbama jip lụma ụlọ na oshu ahụ ka ga-esi efu ya bụ okwu. Ụfọdụ ga-enwe ike ime etu mbanụ na-ege ntị ọ bụrụ na onye ọpụta ụwa kwuru akụ abịa ndị mụọ anyị ọtahụ afụ anị adị ọ na-ele anị ndị mụọ anyị Ogbueshi onye ọbụla ya bụ ọlụ oyibo onye adịkwa alụma ka anyị wee gaa n'onye kọl ka anyị misi ga kọl a ọbụna ọ na-awadụ ma ole manị ya bụ na ọgbama mbọ mbanụ ya bụ ọbịa ga-eri mba Ogbueshi mana ọ bụ họ na nwata dị ozu ahụ ga-akpata gị ego nke aka ọ ga-eji lụ ụlọ gụọ moto ka oge o ji gozi akwụkwọ. Hello, anyasị ọma. Hello, Uhuruchi ọma. Daalụ. Ahụrụ na madam ọmụmụ ka ego na nke na-ekwu esi m asaba akpọ. Daalụ. Kpọka ji afa ya ọzọ dị nọọsụ m Chinne. Asị m madam ọmụmụ ka ego ọmụmụ ka ego madam ọmụmụ ka ego nọ anyasị ọma. Daalụ Chinne.
otu adị nwa na-alụ ọrụ oyibo kịta ịmago na be nna gị na ịnwekwara anyị mgbe na-esi na-alụzi ọrụ oyibo ịgazibịa orukwa mgbe eji akọ nri njekwa bụrụ ndị ọrụ kwụọ ụgwọ ha konye gị nri na anyị orukwa mgbe anyị ahabe ọkwa ndị ya ahabe esi abụbatakwa gị nri ị na-arụkwa ọrụ oyibo ị na-akọkwa ụgwọ ana m afọ onye na-emeju a mbọ dịka onye na-agba mbọ ma ọ bụ onye na-alụ ọrụ oyibo na-emekwa ihe mpotri na-azụ ọkụkọ anyị na-anụ ife na-ekwu onye na-alụ ọrụ oyibo ọgwụkwa na biznes ọzọ ọ na-eme na-agba mbọ ọrụ oyibo ana m abụ azụ onye na-agba mbọ ma ọ bụ onye na-azụ ahịa ọ bụ na befu ị nọ ka mkpọtụ a dị nsogbu anyị na oke anyị na-anụ ife ya ekwu ihe na-adịka onye na-azụ ahịa kịta oge lụkwa mgbe eji akọ ugbo ọ nakwa vileji ihe ndị ugbo ha tụọ ya tụchasịa ka ọrịa nri ọ bụrụ ji bụrụ ọka trimon ahadesi ọka ọ na-enwe nri n'ụlọ ọ na ha azụ ahịa ma sị na ọ na-akọkwa ugbo ana m atụgbu azụ onye na-agba mbọ mana onye nna-afụ na-azụ onye na-anaghị agba mbọ bụ jọsụ chifo na ụzọ ụmụobodo na chedi nọdụ o nwere ike ọma ele ahịa fọdide ọ bata ojide nwaanyị na-atakarị adịbafụ onye azụ onye na-agba mbọ na onye nwere anụta si na ọ na-emekwa ọ bụ ike bụ na ọ na-azụ ahịa nwekwa ebe a na-akpụ ya isi nwee ebe babin salon ma nwee ebe a na-emere anụta biznes ana m afụ onye na-emeju azụ onye na-agba mbọ karịa onye beziri na one biznes onye nke kasị njọsef bụ onye nke na-enwezi ọ na-alụta aka na-agbọbụ ebe a na-eme mmemme ọ na-ekelezi ndị ọgaranya jojoif ọga onye isi jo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 onye na-agba mbọ bụ onye nwezi biznes ọ na-eme ọ na-alụ ọrụ oyibo ọ na-akọ ugwu ma ọ na-alụ ọrụ oyibo na-enwekwa potrị ya bụ ife na-akọwa na ya sị abụ na ọ dị mma onye na-agba mbọ gara enwechi ọ bụ na ọ dị anọ ofu ibe ekiri egwu ọ ga-ede tinye aka otinye aka na nke otinye aka na nke ọ dabasịa ọ na-enweghezi ego n'ụzọ dị iche iche ya dọ daalụ si nne madam daalụ si n'okwu ịdịmma na ya si tata o nwesị ndị na-akpụ anyị daalụ chukwu gọzie anyị Ogbueshi na-agwa ya onye dị na 20 mgbe ahụ ochu ahụ isi m na onwe dị ka anị olemanị ọ bụ ya bụ na onye agba mbọ onye agbara agba mbọ na ọ dị agba mbọ ọ dị agba mbọ so o kwesịrị ọbụna nkụ alụdome ọlụkwati ekwe n'ime ya gosi na onye ya na-agba mbọ onye dị ka ochu ahụ ọbụna ọgbamaga jip anya dị na ime o nwere ka o si ezu ego maọbụ na ọpị kọmputa na-apị maọbụ na ndị mmadụ ego n'ụzọ na-ekwesịghị maọbụ na ọ bụ ndị a na-egbu mmadụ gbuo mmadụ o ji eme ọgwụ ego kọdịnụ na n'ọbụdọ nwata ọ bụ na ọ dị ochu ahụ kwesị na nọrị eje akwụkwọ ọbụna ọgba mgbamgba moto o nwere ife ngatarị ka anyị zagado onye a na-akpụ anyị kịta elu anyasị ọma gwa anyị afọ anyị na-abịa si akpọ biko oke dị ọkpa daalụ sa okwu Igbo ya dịka nke ụmụaka ikọbịa nwee ego anyị ga-ewepụrụ ọnụ maka na ọ bụrụ na agba na mbọ eje ụlọ akwụkwọ ma ide ikpe kwuo ete nwee mgba n'obodo oyibo weziezeri wee nwantịntị ego n'obodo oyibo ruo ebe oke ego anyị ga-ewepụkarịwa anya maka na ọ bụrụ na ọ bụrụ ụdị ife bụ ya kịta mega ka enu anyị kesịrị ụmụaka bụ onye bụ na-enwe ike na-ewere ife bụ na-azụ ego oge ejemochi na igochi ewu diọkpa ọ bụ sọ ndị obodo oyibo kụwa na-atụnala ego nwa na-atụnala ndị mmadụ nọ na Naịjirịa bụ ego ya bụ na ọ bụ n'ezigbo ọ bụ na ịgba mbọ bụ ndị ahụ ya bụ ajọ ịgba mbọ ọ bụ na ezigbo ya ife mba wee mee ben ịdị anụ na onwe ndị wa jide je na bankị wa ego wencha dịbe wa kọchapụ ego wencha onwe ndị ọ bụ na wa nwee WhatsApp nọmba wa narị nọmba wee na-eji anarị ndị mmadụ ego ịdị anụ a ya bụ na ọ dị na mme diọkpa mana ọ dị na mma
n'ọdịdị ụfọdụ ha ga-akwụsị iji egbe na-eji akwụsị n'ịkụ akụ obodo Naijiria na-ezu oshi ifeta nwee usoro oge ndị ọcha ji ndị anyị m oshi wasị na ọ bụ 500 obodo ndị ọcha ya emesi n'ime mana ọ dịbụrụ ndị ọcha wamabịa bụ asitepụ ife mere Diọkpa onwe ife nchọ ịjụ ịnị onye ọbụla ọtụnalị ndị ọcha onye ọbụla ego waba jụa kakọlụ ọ ga-eluke gwa mmadụ na ya bụ ife kọlụ ọ dị na mma na ya bụ onye ọbụla wa gwa ọtụ na ya kọlụ ọ malụke kwue ịgba mbọ ajọ ife dọ ịgba mbọ n'ụzọ oke daalụsa ndị ọma na-ege anyị ntị ndị Anaọcha Osimiri anyị na-ekwu maka ịgba mbọ n'izu a Anaọcha Osimiri na ya si tata Nwaezimmadu nọ be ya na Ogbueshi Stev Okolie nọ na be ịma ka anyị si kọwa na ọ nwe ịgba mbọ ụzọ iche iche nwee nke dị mma nwee nke dị na ma onye agba mbọ ezigbo mbọ ga-ebu ike gwa mmadụ n'ife dị ọnwa ka ya alụ ndị mmadụ afụkwa nke ọzọ ọ bụ na ụfọdụ ga-asị na nwata na-agbakwa nna agba mbọ onye a na-agba mbọ gwa amaghị na ife ome anyị kwesịrị ịgara agwa mmadụ na ihe agba mbọ mana wasị ike ka ya alụ ịmalụ ike sịwa na ife dị ọnwụ ka ya alụ onye ọbụla pee kọmputa na-eme nke ọmalụ ike mmadụ sịwa na ife dị ọnwụ ka ya alụ onye alụ nke wasị 419 amalụ ike pụa sị mmadụ na 419 ka ya alụ na ya atụnarị mmadụ ego maka ya ka ọ bụ onye ọcha be ọ bụ onye ọcha na Naịjirịa ịtụnarị mmadụ ego nwa ncha dị na mma ọ bụ na ezigbo ife mma ndekemanya ọ bụ na ezigbo gba mbọ ịpụa ọ bụ na okolobịa nwata dị ochu ahụ ndị mmụanị afụ ozi eriwe ego gonye wee ụgbọala si nne wadị ajụ akụkọ ọrụ na ọtụnarị mmadụ ego na ya ka ọrụ ọgbụgbụ maọbụ ọ dabara ndị ọma na-ege anyị ntị anyị nọ na izu Anaọcha Osimiri ọ bụrụ ichi nweghị anyị ị ga-enweghị anyị na 09138825945 ya bụ folo itenenyi 0832825 ka anyị gbazie kọọlụ nke ikpeazụ a tupu anyị elo anyasị ọma daalụ nsogbu adị na daalụ ise daalụ chinne daalụ oge anyị agamaga n'izu Anaọcha Osimiri oge anyị agaga nji oge a na-agwa unu na oge anyị agamaga elo anyasị ọma mgbe ekughị nke n'oge anyị agaga oke daalụ daalụ chinne chukwu gọzie Emeka chukwu gọzie daalụ chinne nkwado okwu na ya sị tata ndị ọma na-ege anyị ntị na ya sị tata nji oge a na-ekene unu ncha ndị ncha kpụọ anyị obodo dị iche iche dị ọkpa uche azụ na-ekene n'ụzọ bụ iche nke kpụ anyị n'ute iselukwu o nwere kpụ anyị na Asaba Emeka kpụ anyị na kịta afụni okwu ide ma okwu unu ncha dị ma na ya tata nji oge a na-ekene unu ncha na-akpụ anyị si na ka chukwu gọzie unu Ogbueshi na-asị daalụ chinne mfụ na ife anyị na-emebi anyị na-asọ ụbọchị ọzọ mkpọkwa anyị ga-abịakwa ị ga-abịa Ogbueshi Stev Okolie onye ife ndị Anaọcha Osimiri na-asụghachi nne ekene unu ncha ga-enye ntị o nwe nwanne anyị nọ be bụ Bright nọ na be na-emekwa ka unu na onu anyị na be ekene n'abalị arị lụ aka nwanọ be na-alụ ọrụ ndị oyibo asị na ya bụ ịlụ behind the scene nwanọ nọ na-alụ ọrụ na na-anụ onu anyị ọfụma ekene wechi nne anyị na-achọzikwa ndị gadị akwado anyị na izu Anaọcha Osimiri ka unu like na anụ onu anyị maka
ikesi olu ofu ụbọchị ụnụ anụzi onu Nwaezimmadu na ebe anyị maka na onwe ndị na-akwado ọnụnụ anyị na-anọbe biko kụnụ bịa kwado anyị na ọnụnụ anyị na-anọbe ndị oyibo na-akpụ sponsọ izu ụka na-abịa anyị ga-eweghere unu isiokwu ọzọ na izu anyị ọcha osimiri ndị be anyị ka o mesienụ daalụnụ chinne